Ndewonu ndị be anyị ụmụ nwoke bịa ka m gwa unu ụdị nwaanyị unu ga-anụ. Unu na-achọ ịnụ nwaanyị jos wọchị ya ụdị nwaanyị anụ ọnya were anya tinye na mmiri wee chọba ihe da na mmiri maka ime mistake for life gị oneaka ụwa gị ga-esi kpomme ịma na ikego ndụ gị haf ya bụ gee ntị. Nke mbụ na mbụ ịnụ na nwaanyị nwere anya ukwu, nwaanyị nwere oke ọchịchọ, nụọ nwaanyị nya ma ihe dị moderate, nya anaghị achụ oke ego, anaghị achụ oke ego bụ ogwogwo okpokpokpo like inwe ike ịmụrụ ụma trai anya ikpọli ya ka outing isi anya piklie ya o pikie yeri nne ịma na o nwere anya ukwu ịghọtago maọbụ gịnị ya na-ayọ ọ na-ayọ gị oke ihe ọyọpụ nke ọyọ nke o nwe mgbe ihe ga-adị mmadụ oke mkpa ọ sị ka ọyọ chataka na obele mana nke mgbe niile ọ na-ataks ka onye task force ịma na ọ bịala ogbugbu, ịma na ọ bịala nlitu, ịma na ọ bịala ka ọ kpụtuo gị. Nke atọ, ị yara anụ nwaanyị na-akwanye oke Brazilian hair, ị ga-anụ nwaanyị na-ekekere isi Bob Marley, isi Ghana weaving na-achịkọta isi ọnụ ọnụkatakwa once a while o nwere ike tinyekwa ụmụ Brazilian hair, Peruvian hair nwa pa na-eji etinye ụmụ nwoke n'ọnwụnwa nya ego eji wee mee isi ga-ego a na lụọ ụlọ nya a na-akpọfa Brazilian hair ụmụ Brazil. Ịnụ na nwaanyị na-etinye mgbe niile o die n'isi, mgbe niile o ji n'isi ọ nara akpụpụ ya akpụpụ nya mgbe niile o tinye nke otinye nke otinye nke ịma na onye ahụ dị fashion crazy. Ịma ihe a na-akpọ fashion crazy, o nwere ihe a na-akpọ fashion crazy and ụdị onye ahụ ọ na-adakwa nga na ọ nara emetụ ihe ọbụla aka and ọmakwa ka esi achụta ego mana ọ ma ka esi tasa anya. Ọzọ bụ yara anụ onye like na-eme oke oyi nya oyi ya niile ebe niile mmadụ ga-enwe oyi pikili mmadụ na-abụ ofu onye ka ị ga-epikili gịnị ya bụla ezigbote oyi yara epikili mmadụ buru ibu na ịchọ nnọọ ikpokọ oyi ekpokọ inwezie mmadụ na-abụ ha ya esi atọ onye ọbụla na-eme oke oyi ọ ga-ewetele gị asịrị be gị, ọ ga-eweta ego okwu na ụka be gị so ọ ga-enwe obele oyi onwe obele oyi nya ndị ọzọ na-ekenezi ndị ọzọ ọfụma na-ekenezi helo ha anyị akwụsịnata ajụ ọra ọ bụrụ mgbe niile ọbaba onye ọkpọkwalụfa ncha na-abịa n'ụlọ kpalụfa ncha na-abịa n'ụlọ oneka asịrị gara oneka okwu na ụka gara ebe ọbụla akụ kpololo ma ọ nọ ebe ahụ ịma na onwere reserve na ọ bụ onye chancha ma ọ bụ onye nwam. Ọzọkwa bụ ịyara anụ nwaanyị Igbo si na ọ bụ onye Igbo mana ọ mara asụ Igbo. Onye ọbụla si na ọ bụ nwaanyị onye Igbo mana ọ mara asụ Igbo ịma na onye ahụ ọ yara emeke good wife, ọ ga-abụ onye Igbo, ọ ga-amasị oyibo, ọ ga-amasị Igbo, ọ yara asị na ọ mara asụ Igbo. Onye nwaanyị ọbụla si na ọ mara asụ Igbo ịma na ọ bụrụ ezigbo nwaanyị nya nwaanyị Igbo ọ sịkwa na ọ mara asụ Igbo ịma na ọ bụrụ ezigbo nwaanyị. Ịnụ ọnya ọ ga-emesikwa gị ike, ị ga-emeketa ihe n'ụwa ọsụsọ a na-akụchichi gị. Ọ ka mma na ịnụrụ onye mbana amara asụ Igbo ịnụ ọnya ka ịkụziela onye ahụ Igbo, onye ahụ ga-aka dị obedient maka nwaanyị Igbo amara asụ Igbo ọ yara adịkwa obedient, ọ yara ama isi nri, ọ yara ama nsọpụrụ ọkwa ị na-anụ ya. So ịnụ na nwaanyị Igbo si na ọ mara asụ Igbo andị ọzọ nwaanyị Igbo kwe sikwa na onwere oyi chacha ịmakwa na onye a bụrụ ezigbo mmadụ like onwere nnọọ ofu mkpụrụ oyi ọ sị gị anara m na-eji oyi ike oyi adịrọ m ike asị enwere m ofu mkpụrụ onye ịma na ị ga-achọkwa ya ihe n'anya ịma na ọ na-ekip secret o nwere ihe ọ na-ekip aida na o nwere bad business ọ na-eme maọbụ na o nwere ọrụ si ọ na-ezochi maọbụ na ọ bụrụ ezigbo mmadụ na ọ dị selfish maka onye dị selfish anara maintain friends ịma friends bụ sacrifice ịdala onye adala gị show love, show affection ịbịa bụ onye abịabeghị kpọọ ọnya phone ọ reply ya gị daily message ọ reply ya gị ya bụ mmadụ kwesịrị inwe oyi inwe oyi na-abụ atọ bụ highest bụ atọ ndị gị na fa ga-adị intimate bata n'ime ụlọ ịmago na-eme ka ụmụ nwanne mana onye ọbụla bụ oyi ya ịma na ọ bụrụ ezigbo mmadụ na onwere oyi chacha ịma na ọ bụrụ ezigbo mmadụ aida na onwe ihe ọ na-ezochi ọ nọ na ajọ otu
ọ chọrọ ka achọpụta ma ọ bụ na o nwere ọlụsị ọ na-ezochi ma ọ bụ na ọ bụrụ ezigbo mmadụ na ọ bụ selfish, ọ nara maintain friends na ọ bụ ajọ mmadụ. Maka to maintain friends bụkwa ụnụ ahụ ka isi ga-maintain di gị ma nwunye gị. Ụnụ anụghị ụmụnne. Ndewonu ndị be anyị, ọ bụ ihe a ka m si ka m wepụtara unu. Mbọsị ọzọ m ewepụtakwala unu ọzọ. Nke a bụ obere azụ ka m tinyere unu. Nye na anyị akara efu na anyị afa m bụ Lọlọ Nneka Ichelenze. Ọ bụ na mba Eliza ka m si na-ewetara unu ozi ọma, mma na-ewetakwala unu nye mgbe niile. Kụọ na aka na folo n'elu peji anyị ka unu folo anyị mgbe niile anyị na-eme ihe ka unu mata. Daalụnụ, ka emesịanụ. Tụsaanụ ya ma nye ndị ọzọ niile ka fa mata. Kpọọ nwanne gị na-achọ ịnụ nwaanyị, kpọọ nwa gị na-achọ ịnụ nwaanyị ka ọ nụlụ ihe anwụ gwara unu. Ngwanụ, ndewonu.